And so, ladies and gentlemen, in the studio here is the Capitals International Band of Imo State, Nigeria. Presenting to you, I Wotu, I winning, Otu, we are one. I Wotu, Wodo, Kuriwa Church, on a Hakuzulu, Morning Safari. Jagandeloa. Ketukwa inyira yonya nakola nyandeloa. Bodo, I Wotu. We are one. Otu kuki nwere. Minwere ukunji. Minwere akanji. Minwere otanya. I Wotu. Nihu Chukwu. International. Chukwu nyere anyị niile anya ka onye ọbụla na anyị na-azụ
wetu nwanne m ọkwa anyị wetu nwanne m na-edekọta kulole anyị wetu n'ihu Chukwu wile onye deka anya ma ọkwa anyị wetu nwanne m bịa sei Christopher Nwanyam Christopher Dos Nkwere Nwafọ Nkwere isi local government area agazikwere ya odo Alaska Photos ahụ ibeme ukiri agaziere ya nụ odo awama kabaka nọ ya Dai warrior, osere. Ije, ndị bụ isi nọkwa ya. Anyị wetu nwanne m. Anyị wetu nwanne m. Ọba anyị wetu nwanne m. Anyị wetu nwadede, ọba anyị wetu n'ihu Chukwu bịa osei. Nwande Bele, Ogoja International, Mayor. Ogatidoko, Castro International. Agunwando, Agajikwere. Ede World Drama, Onopa. Diamond, original guy. Well popular and well known in Onitsha. Aha udede, ọ bụ ngari sai, ọ nọ nga, agazikwere